ekele n'ụwa onye ka mmadụ ga-achazelu ụwa dịkwa egwu onye nya n'ụwa na-enwe mmekọ do onye akpachara anya maka nyetu ụmụ ụwa si adị n'anya ọ bụrụ dara si adị n'ime ịma na ụmụ ụwa na-amasị ma n'elu arụ emesịa ebe ọ bụrụ sọ njọ n'ime arụ amụfọ niile bụrụzie sọ n'iru eze uwe bịazie n'irufa mụsabara ya mụ makwa ebe anyị okwu ọma emesịa rife akọchọba anyị n'azụ n'ịkpadobezie gị naanị iyi akpọzi m onye ngakpọ nwanne m onye ka m ga-akpọzi onye ọma ekwu atụwe elu m n'ekene ewo ọkụwa si adị ekwu atụwe elu m ama ndị a na-eze ọkụwa si adị ekwu atụwe elu m ama ndị a na-eze onye ka mụ na ya gaghị basi ekwu ụmụ atụgbe ndụ m ama ndị a na-eze ọkụwa si adị ekwu atụgbe ndụ m